Wow, ụmụnna m na ụmụnna m na ekene unu na-asị na ọ dịla onye ọbụla na mma Igbo mụrụ nze m ụzọ abịago m n'ọzụzọ n'ụbọchị nke taata wee na-eti mkpu n'okwu ọnụ mana onwe mgbe ntiri mkpu anụ wee na-asị na mmadụ dịka Oga Jik na-ekwesịghị ịkpọtụ ya jukene ya ajụjụ maka na ka ndị mmadụ si wee takụlụ okongwuribịa na-atakụlụ chukwu ngwuribịa nke ahụ ga a na-atụ Oga Jik egwu na-ekwesị ije takụlụkwu Oga Jik ekwuru m ekwu na chanel a kịta ihe m kwuru n'ọnwa ịtọ ma ịbụọ gara ọnwa ịbụọ ma ịtọ gara aga kịta na ha eme o nwere ihe na-eme na Okija na-akpọkwa ndị Okija onye ọbụla maka na and also calling the governor of Anambra State o nwe ihe abụọ mekata isi na let's put an end to these things. Let's put an end to it. Na nwanne anyị nwoke bụ Oga Jik na-eje eme Okija ndị na-ejiji ofe ogwugwu ọkpọ Okija shrine mmadụ ịtọ maọbụ mmadụ ịnọ apụtagosi na ha nwa bụ aka ji ofe ogwugwu akpụ ogwugwu akpụ ahụ ya bakpọ mmadụ onwe ebute ya ebe ahụ kezi onye ji ya bụ ọfọ mmadụ na-anụ ma mmadụ ịta na-eji ọfọ once o nwere nke aha na-egosi bụ dada o nwere ọzọ okongwuribịa mere interview mgbe Oga Jik na-emekwa ya interview o nwere onye ọzọ nwekwara elderly man si na ya bụ the origin owner which everybody but believe nwoke ahụ maka na nwoke ahụ aka na nka and okwukwasị na onwebeghị onye eme hand over na kịta Oga Jik apụta na-egbu mmadụ n'ike onye ọbụla alụsị ahụ gbu bụ onye na-emeli ihe ana na-asọ nsọ maka ụfọdụ apụtagosi na ya bụ alụsị unu nwere onwe mgbe sele okwu mgbe ahụ Reverend Father si na nwa ya nwoke as long as niile eju ka na you should not go and honor that invitation. At the end of the day all that incident a butere ihe eji wee sị na nwoke ji aka ji ofe ogwugwu akpụ na mkpọ na agbalị ya mgbe ahụ Oga Jik na nwoke nna anyị nwoke mee vidio ya nwa ezi ikuku na demand jikwa wee nwee problem mgbe ihe a na-eme ọnwa gara aga ma ọnwa ịbụọ gara aga ha secha anya bụ okwu ahụ kịta anụnwa unu aka na-egbukwa ọzọ Oga Jik bụ onye na-akwado these things geenụ ntị ka unu fụ ebe nwanne anyị nwoke a bụ eze ikuku alụsị si wee mee Oga Jik expose ka unu ghọta ihe m na-ekwu ọkwa eze ikuku mmụọ na-abata watch this video ka ifu otu Oga Jik na ndị gang ya si egbusi ndị mmadụ all in the name of ogwugwu akpụ nke Igbo Land ya anọkọtakwara ọkwa ndị ọkpọrọ anọkọtara akọba ihe ọzọ mụ na ya ụkwa ha tasịrị ha afụrụ m ya ka m bara mba na ọbụkwa ihe ya bịara ezigbo nọkọtasị na onwe na-ata ka ha bụga ozu na agbọrọ ndị ọzọ ya sị na ndị be anyị na-eji ewere ata ụkwụ ihe ọrụcha echicha njem iweta ewu ihe unu ji bụrụ ọkpọrọ ma gwakwa were azụ na-arụsikwa na ọrụ mbọsị ọzọ anya m anyị ebibisi ọrụ nwoke ọnwụ mmotu nwogu egbe mmotu nwogu ụgbọbụ nwogu ị na-eje mụmụ mmadụ enye gwara egbe mmotu nwogu ihe atụ ihe egbe mmotu nwogu egbe nwoke agaghị efo Oga Jik nwa Okija nwere ajụ na-atọ mma ajụ gị ịsawu ajụ anwa for life ma mgbasị gị okwu ọzọ and I will respect you till death. Between High Chief Nnọkọ and Akunarata Ugo and Obiadada and Ndulue Ọpara kedu ebe aka ji ọfọ Okija? Between these four men, between Nnọkọ, between Akunarata Ugo, Obiadada, and High Chief Ndulue, kedu ebe aka ji ọfọ ogwu akpụ Okija? Ịsara m ajụ ama na eburu onye ohi because na ị na-eme Nnọkọ interview as gịnị aka ji ọfọ ogwu akpụ Okija onye ohi onye ahụ a na-agba aka ji ọfọ ogwugwu akpụ ọ na-eru chief Nnọkọ obodo
ị na-eme akụrụ atụ ugo interview as Oga Jik ogwu akpụ Okija. Keze ebe ịkwụ akwụ ọzọ wee bụrụ gịnị? Mmadụ na-abụọ ọ na-ebu ọfọ ofu ogbugbu. Oga Jik, mmadụ na-abụọ ọ na-ebu ọfọ ofu ogbugbu. Ịsara m ajụ a, I will respect you. Watch this video ka ifu otu Oga Jik na ndị gang ya si egbusi ndị mmadụ, all in the name of ogbugbu akpụ. Watch this video. Ị ga-afụ ka obere nwata ebe Oga Jik si wee ṅụọ iyi ha ga na-egbu ndị mmadụ na-ebo ya alụsị. Oga Jik, I have one vow nyelu gị. If you can prove to me na ogwu akpụ gburu onye mma egi 2 million Nigerian naira, is a vow. Eji m ndụ nwere aṅụ iyi. Prove to me na ogwu akpụ gburu onye mee ka nghọta ka o si wee gbuo enya ka isi dị chọrọ onye agbụrụ mgbe ogwu akpụ. Mmadụ na-ehiri onwe ya ụra, unu nye nsi ọṅụ, orie nsi nwụọ, unu nyewa ya ọnụ ọnwụọ, esi na alụsị igbule ka unu wee lie property onye ahụ. Aja na wash kwanụ. Oga Jik, so na unu aghụghọ ọnụ udene na-eli ozu, unu egbusi ndị mmadụ. 1 week Jik, prove to me ka isi mara na alụsị igbule onye, I will pay you 2 million Nigerian naira. Ka isi mara na alụsị igbule onye unu egbuzi mmadụ. Let me tell people some little things. Never you believe this thing. Ọkwa sị ka ọ bụ nkwụ onye alụsị igbulu enyere ha ndị a nsi. Eme ha na-eme n'ụlọ akpọ gị na alụsị, ịbịa na alụsị agba gị akwụkwọ ikwe ha abịa aganye ndebe unu poison ka enyegbu ha nwụọ ka asị na alụsị egburu fa. Onye halizie poison nwụ ha na ha rush abịa na-ekwu na ọkwa alụsị igbulio, ọkwa alụsị igbulio. Ị ga-anụ mgbe o kwuru mbụ nnọkọ o wee sị na ndị a na-agbalụ ha akwụkwọ agafusie n'ilo, o mesịa onye nke izizi nwa ebule enie because those people mara ọnwụ gburu onye anwa. Ndị efu bụ Jik ha bido na-abịa ekwu okwu akwa alụsị igburu onye ahụ. Ị mara ha bịara ekwuzi ya na ntị ndị okenye, anụzie mbụ ndị mmadụ, they will become afraid. Asa ya mgbada bụrụ na ozuo dada ebulu ozu n'unu gburu onye anwa, ebuluzie onye ha na ha erizie onye ha moto ụlọ ihe ha nwere enwe. Ndị a criminal in disguise. Mana Jik ọ ga-ama ndị mma, I swear. Bini ya sa ndị Igbo ga na-anwụ by poison. Onye fụrụ nwanne ya were ọnwụ na-efe ewufe, ọ ha ga-anwụ udene ga-eli ozu. Kedu ife bụ na alụsị ga-egbu onye? Ndị anọ ebe a kịtara aka ha ọ dị ọcha. 1, nnọkọ bụ nwanne akwalata ugo. Ha bụ nwanne kpakpakpakpa, ọ bụghị nọ outside. Ha bụ nwanne ofu nna mbụ nnọkọ and akwalata ugo. Ha na-agba aka ji ọfọ. Mmadụ na-abụọ na aka ji ọfọ na ofu mmụọ. Answer is no. For you to know, know he ka anaghị ezu.
for you to know na ha agba ọsọ ahịa. Nnọkọ si na ebaka ji ọfụ. Ọ sị mba ka na ugo na ebaka ji ọfụ. Mmadụ na-abụ ụmụnne na-abụ bụ aka ji ọfụ ofu mmụọ. Hey! A na-agbala fa ọsọ afịa. Onye bụ na mgbe okongwu dibịa bịara akụpụ Jik n'ọkụ, Jik bido ibe akwa, bido ịgwọ ọgwụ. Ema why? Because ta na ha akwụghị ụgwọ ka ha gbuo mmadụ. Ị nọ n'obodo oyibo wee zuzugide were your money ganye ndị a, you are fooling yourself. Ogwu akpụ akpala ya akpa. Ndị a ji ọkpụ ogwu akpa akpa were paịpụ tii n'ime ogwu akpa ebe ahụ. Na-eme puu. Nna m gbalụ na ọfịa ọbụla na-ekwu okwu mmadụ nọ n'ime a na-ebibezi ego n'ogwu akpụ. Ife a na-abụ arenji. Ha duwurie mmadụ ha ekele mụba. Eji m ohere ekwu ya ọzọ. Ịbụrụ mmadụ wee sị na alụsị gburu nwanne gị ọ nwanna gị, go and take police and arrest that eze mmụọ ka o prove oge na alụsị egbulie. Yes. Ịbụrụ mmadụ wee sị gị na alụsị gburu nwanne gị, ọga gba ha bịa buru ozu ha bịa ha na tii polisi na Abuja si chịkọọ ha jee Abuja. Onye ha luo Abuja ya pruvuo ka o si malụ na alụsị gburu onye anwa. Because evidence is what we need. Unu gbuo mmadụ, unu ebo ya alụsị, unu kidnapụọ mmadụ, machie ransom, duwe n'ime ọhịa kewue ute eriri, akpọ ya na alụsị gburu onye anwa. Sometimes unu abịa n'abalị tọdo na akpịrị tọgbuo onye ha n'inu bedi asị na alụsị gburu onye anwa. Jik akpụkwa n'ụlọ, ị ka dị young, don ibu ịdị ụrụ, ị ka na-amụkwa nwa amụ ịlụkwụ nwaanyị ọfụọ last year. Bakwa n'ụlọ. Alụsị ọbụla na-alụ ọrụ bụ alụsị aka ede ọcha. Ụnụ kpaa ogwu akpụ na-alụzi ohi ebe anwa. Ka egesi nwa eze mmụọ na-abụ n'ofu ihu alụsị. It's an error. Unu ekwubeghị nke anwa. Unu na-ebusi ozu everyday. Ọ sị mbụ nnọkọ na onye Abaka ji ọfụ ogwu Okija. Ọ sị mbụ akọlata ugo na onye Abaka ji ọfụ ogwu Okija. Kezie nke a ga-ewezi na-ewe. Ohi ka unu na-ezu. Jik kwụrụ n'azụ wee na-ebulu ọkụ na-awụ onwe n'isi. Now unu ji ozu mmadụ eme promo ka a na-abịa wetara unu ego. N'ezie mbụ na-aba ebe a maka gịnị? Unu na-agba ọsọ ahịa. Ihe eburu ya bụ ozu bute akwụrụ gị ụgwọ. Padi gọọmenti. Payment in disguise. Time shall come. Go and mark this one day. Time shall come. Apịala awọ, apịala mbara. Nshi apụgo n'ata. Ọzọ kwata na-emegharịzikwa arụ. Ogwu akpụ anọghị ebe anwa. Akpali ya akpa. Ndị a na-ezu ohi. Ndị a abụrụkwa eze mmụọ. Ndị a ụmụ gaị. Agụọ na agụ. Ha bata ọrụ oyibo. Bido ịzọ ihu mmụọ azọ. Ụmụnne na abụọ. Wee nwudo Ogwu Akpụ Okija. Turn right to business arena. They turn the game. Na-asụ ego egwu. Ọmụ ga-ekwu ya na ọmụ ga-agwa unu ya maka abụ m nwa alụsị wee bịa ụwa. Wepụ n'aka enwe n'ofe. Kwụsị na igbu ndị mmadụ through kidnapping and nsi. Kwụsị na igbu ndị mmadụ through pin. Kwụsị na igbu ndị mmadụ through amoosu. Unu pụ na ewere amoosu tagbuo mmadụ. Asị na mmụọ gbulie mana unu gbuli onye anwa. Unu eli onye ahụ ekpe. Ihe ọ bụla iji tọọle mmadụ ka eji wee tọọle gị. Oga Jik udo na-eli ozu wepụ aka enwe n'ofe maka ị ga-anwụ ọnwa adịghị mma. Imegide ife iyi na-eme were gbuo onye obi ya na-agbọ agbọ. Imegide ife iyi na-eme wee gbuo nwa alụsị kwụ n'azụ
ezinụlọ gị apụọ n'ọfọ. Go and ask questions. Ife ọjọọ ọbụla nwere ụgwọ ọnwa. Watch the video ka efu ka ụmụnne na-abụọ akwalata ugo and nnọkọ ụmụnne na-abụọ si westa ha aka jọfọ ogwu akpọ Okija. Two brothers ụmụnne na-abụọ. Ọ na-eme ji ere ha ere opu ome. Ọ na-eme ofu onye apụghọrọ ọfọ onye ọzọ ebulu ọfọ, which we know. Ịṅa ntị hie na ị ga-afụ ndị ohi ibe ha ekpere ma ha sị anyị ọrụrụ gị eru ha ya ọrụrụ gị ma nwaanyị they go pay them. Adịparị gọọmenti egbugo mmadụ ka akwụ ahụ ụgwọ. Ekene m nwoke kene nwaanyị na-asị ebe na-enecha vidiyo anyị biko na ya ka na akwụkwọ tile anya ka na efele na-adị bụ ihe ka o wee na-agbasakwa anya bụ ozi unu soro m na-anụ maka na ihe na-emezi na Okija karịrị akarị. Every time Igbo unu na vidiyo unu ya afụ ka ha si wee kpụrụ ozu enicha mmadụ asị na ogwugwu akpụgburu ejejebe ọbụpụte. Gịnị ji unu na-ekechie ekwele mmadụ ogwu kechie unu mkpụrụ ozu a kee ya ụdọ n'ụkwụ kpụrụ ya na-akpụ ya n'ala na-akpụ ozu mmadụ n'ala makwana mgbe a pere mpe na anaghị ekwe ụmụazị bịa ebe ozu dị nso. Anaghị ekwe ụmụazị bịa na ya nso. Biko dododo ka m na-ekwukwu ya dododo mgbe ya bụ vidiyo pụtara n'efere mbụ mụọ sị na mmaghị eti ya ọnụ mana a na-afụzi ihe alụsị na ama nkwụ ma ama nkwụ na-ekwu emetụta onye nke Oga Jik bụkwa na the same person na-aga ọnụta n'ọnụ akwa ojekọrọ eze obi ọnụta n'ọnụ eze obi ọgba nkịtị okpuchie eze obi. Oga Jik bụ onye je na-agba dibịa afa ka dibịa na-agba dibịa vidiyo ka dibịa gbalụ mmadụ afa. Dibịa nọ n'ebe ọ na-agba afa na-esele onwe ya sịga na-atala onwe ya anụ ọkụkọ. Ọ bụkwa na ọ na-agbanya bụ afa ọchị nwa ya nwoke ihe ha na-akpụ na ana ekechiche elili ka nwa ya nwoke were na-emeditin. Onye na-agwakwa n'okwu na fon ọmakwa n'ihe a na-eme. Kedu mgbosi ebido gbawa afa tụrụ phone call? Kemgbosi ebido gbawa afa tụrụ phone call and video call. Kemgbosi edo m na onye bịa ọnọlụ inu isi eze m nnu isi eze gị. Biko ụmụnna ka amakwa na ha itiri okwu ọnụ maka na onye soro kpubi ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị onye ọbụla. Ihe alụ nke a na-eme na Okija adịkwana too much. Ekwuchakwanụ m ka ọha m n'ọnụ ka enweenụ mgbe ọzọ.